Reach watch and cup of tea. He went to prison. Ome ka nna ya, ome ka nna ya, ome ka nna ya. Nna kwarosigo m ije afịa ahụ afịa ka kọla ịgbọ kịta rie ji m ọpụpụ akpụkwa deze pakisigo m renji ede list ka nje go ihe niile ahụ otu isi wee kwuye. Ịkwadosigo m, just ntọrọpụkwa na phone ya kịta, enweta m na main market. Ome ka nna ya. Na-aga ahụ m ka isi na ị na-aga m mmeke. Nna, ana m ege main market. Ekene sendịrị ego, ọ sị m je gotesiere ife ebe a ka akwadosigo m ije. Enwe ihe m chọrọ ka igote m n'ebe a na. Gotekwara ya. Gote m spaghetti na. Spaghetti? Ee. Anyị na ndị emenye ego ike na nke nwaanyị ọka na ebe a na-egote spaghetti. Ọ bụ spaghetti, ọ bụ spaghetti nke m na-ekwu. Kedu ụdị spaghetti? Ndị ga na-adị tiny, na-adị short. Akwa ka ị na-ekwu? Ee, akwa. Adịghị ebe a na-ere akwa ụmụ nwaanyị. O nwere akwa a na-akpọ spaghetti na nke mmadụ nọ n'ụwa. Adịghị ebe a na-ere akwa ụmụ nwaanyị. Ya gotere spaghetti, obi adịghị mma. Nsogbu adịrọ. Ada rere ikwu anụ. Ada megotere spaghetti. Megotere spaghetti. Charlie boy, na ya mumu na too much. Na nwanne ya ndị apịata ata ahụ. Na nwanne ya onye adịba ka ọlụ o. Na ya ma akata atọ. Onye plate! Onye plate! Wọ́n tọ́ gẹ́gẹ́. Jésù! Ndị obodo, ihe akẹ́kọ̀ọ́ Onye akara nkata n'isi wa na mmebi ọ ga-anya ahụ. Onye eke dị m ebe a, ndị ori ndị ori obodo. Mmadụ na-adị. God have mercy upon us. Ndị enweta m enwe ihe ọbụla ebe a kịta. The earlier we realize this, the earlier every one of you realize it, the better it will be for us. That Nigeria is not. Gụọ n'ebe a, nna ya mmụọ. Ee, nna ahụ, ego unu mere. Nna, o nwere akwa nna achọ nke a na-akpọ ọsụnọ spaghetti. Spaghetti na nke ụmụ nwaanyị nke a na Ama m nke a na-akpọ nwa nwaanyị kpọrọ m zuo ike n'ọsụnọ spaghetti. Ọka nke a na-egwu na Nwere ya? Ọ dị ebe anyị. Nsogbu adịrọ, chọrọ m spaghetti o. Okay. Chọrọ m spaghetti. Nna, ole ka m na-ere? Na 75. Mba, ofu ka m chọrọ. Onye ya na-enye ego nwere ebe m na-eji ịga Ahụ ya ya na-ere na-ere. akwụ nwaanyị na-agala ọ na-akwesịghị otu a. Ihe nwe ọrụ ya bụkwa ihe 75. Nna, wetere m ya o. Okay. Ewo! Nna ya ọ gịnị kwanụ nna anyị? Ewo, ndị egbo m. Gịnị ya? Ndị egbo m, ego m. Nna ya, ọ gịnị kwuo n'okwu? Ego m, ndị egbo m. Ha! Hey! Nna ya, Nneka bụ ma gị. Ego m. Nna gị, ọ bụkwa m ngwa ahịa m. Ndị egbo m. Oo! Ndị egbo m. Hey! Ndị egbo m. Ọgwa ndị aka aba nwoke a ihe ahụ, ndị aka aba. Hey! Ewo, ndị egbo m. Maazị mbọ nna ahụ ọkwela nke ya. Biko followzie m ya, gbabazi m aka. Eh? Shebi you don watch am and e dey sweet you. Please, nenenu nenenu, just click follow. I share m ya, share ya ka ndị ọzọ nụ ya.